Ndewonu ndị ọma na-esonyere ugo chara acha. Kedụnụ ka eke si anya anwụ? Eji m n'aka na udo na-achị. Ọ dị mma. Abịakwala m ọzọ n'ụbọchị taa ka anyị werekwa akwụkwọ mbido Igbo nnọrị a. Nke anyị gụrụ n'ụbọchị gara aga bụ mbido Igbo nke abụọ, nke a bụ nke atọ. Ọ dị mma, sonyerenụ m ka anyị chọọ ihe ga-amasị anyị n'ime ya. Lee ihe ọgụgụ nke a bụ banyere ọdụm. Lee ọdụm. Ọdụm bụ anụ ala. Ọ na-ebi n'ọhịa. O nwere ụkwụ anọ. Ọ gbara ajị nke ukwuu n'olu ya. Ọ na-eri anụmanụ ibe ya. Ọdụm bụ anụ nwere ebube. Nke a mere anụmanụ ibe ya ji atụ ya ụjọ. N'akụkọ ifo, ọdụm na-abụkarị eze. Ọdụm gbọọ ụja, ụjọ ejide ma anụmanụ ma mmadụ. Nke a bụ eziokwu. Ọ dị mma, ama m na unu na-achọ akụkọ ifo. Ndị akụkọ ifo na-adị mma. Nsogbu adịghị, ka anyị chọọ akụkọ ifo. Anyị chọọ akụkọ ifo. Lee akụkọ nke a bụ banyere ụmụ anụmanụ. Ọ sị ụmụ anụmanụ na-azụ okenye. Ifochakpi. M ga na-asị m wọ. Ifochakpi wọ. Nkịta nyara akpa, nsị agụ n'ọhịa. Hey, ka anyị gaa n'ihu. Otu ụbọchị n'obodo ụmụ anụmanụ, ha bidoro zọwa onye bụkarịsịrị okenye. Ọdụm wee mapụta sị na ya bụkarịsịrị onye ọbụla okenye n'ihi na ya dị ike nke ukwuu. Ọ sịrị na ya na-egbu anụ nta na-egbu anụ ukwu na-atụghị egwu ọbụla. Mmadụ na anụ niile na-atụ ya egwu. Enyi zọwara ala pụta, nwayọọ ahụ ya sị na ya bụkarịsịrị anụ niile n'ibu. O jikwa ụkwụ ya azọpịasị ihe ọbụla siri ike. N'ihi nke a, ọ gwara ha na ya bụ isi ụmụ anụmanụ niile n'ụwa. Ma ha gwara ya na ọ bụghị site n'ibu oke ibu ka esi ama onye bụ ibe ya okenye. Nke a bụ eziokwu. Ka anyị gaa n'ihu. Ugo wee fepụta. Tichaa nku ya abụọ. Si na ya bụkarịsịrị ha niile okenye. Of course. Ọ gwara ha na ya dị ọcha karịsịa ihe niile. Bịa makwa mma ile anya nke ukwuu. N'ihi nke a na ọ bụ ya bụ isi. Ngwere apụtakwee n'isi. Si na ya siri n'elu daa n'ala ma o nweghị ihe mere ya. Na ọ bụrụ anụ azọ si n'elu daa, ọ nwụọlarị. Ọ bụ n'ihi nke a ka ngwere ji sị na ya tọchara anụ niile. Ọ dị mma. Oke gbara kpụrụrụ mpụta zọwa nke ya. Ọ sịrị na ọ bụ ụbọchị ekere ala ka ekere ya. O kwuru na ọ dịghị anụ ọbụla ya hụrụ n'elu ala. Egwu bidoro tụwa ya, ya tụọ ọnụ lakpuo n'ime ala biri. N'ihi nke a, ọ sị na ya bụ anụ niile okenye. Ogwumagala wee pụta sị na ụbọchị ekere ụwa ka a mụrụ ya. Ọ gwara ha na mgbe ahụ ebe niile dị tọlịtọlị. Nke a mere ya eji ya azọsi ụkwụ ike n'ala. N'ihi ya na ọ bụ ya bụ anụ niile okenye n'ụwa. Mgbe ha kwuchara, okpoko apụta chịa ha ọchị nke ukwuu. Ọ gwara ha na ọdụm siri ike, enyi buru ibu, ugo mara mma, ma ọ bụghị ihe ndị a na-egosi onye bụ okenye. O kwuru na oke na ogwumala na-ekwu maka ala, mana ya pụtara n'ụwa
mgbe ala na elu adịbeghị. Ọ bụ nke a mere mgbe nne ya nwụrụ, ya lie ozu ya n'otu akụkụ isi ya. Nna ya nwụọ, ya lie ozu ya n'akụkụ isi ya nke ọzọ. Ọ bụ nke a mere isi ya jiri buo oke ibu. N'ihi ihe ndị a niile, ọ gwara ha na ya bụchasị ụmụ anụmanụ niile okenye n'ụwa. Mgbe ụmụ anụmanụ nụchara ihe ndị a niile, ha gbaa n'aka, kwekwa n'isi. Ha kwekọrịtara n'ebe okpoko pụtara tupu e kee elu na ala, na ọ bụ ya tọchara ụmụ anụmanụ niile. Akụkọ nke a tọkakwa. Akụkọ nke a dị nnọọ ụtọ. Ya bụ na ọ bụ okpoko tọchara ụmụ anụmanụ. Ọ kọwakwara, ya bụ akụkọ na-akọwakwa na ihe mere isi okpoko ji buo ibu bụ maka na o liri nne na nna ya n'elu isi ya. Unu anụlanụ ya? Eji m n'aka na akụkọ ndị a masịrị gị. N'ebe a ka anyị ga-achịkọta n'ụbọchị taa. Nọdụkwanụ mma, ya gazie.